Igbo be anyị mmanụ nke echi ya zelu. Okwu m tata na-aga ebe jee park nọ. Jee park. Nkwuchie gbasara jee park nkwuo maka Nmiri Eweilo. Because na mụ Mathias Ezeaku Ejiofor ejiri m onye ọbụla bụ onye Igbo ọfọ. Nwebụrụ onye Igbo ya apụta tasị na m mere ihe echeta ebewe. Isi mpụtawa social media. Jee park. Jee park. Jee park. Mụ afọ na jee park na-achọ nwunye egbu ya. And mmadụ kwesịrị ọ na-eme ihe ọ chọọ onye nyani ala. Ejegwusi na ndị kale gị nọ. N'ụdị ọbụla. Ka o so na anyị nọ ife nje kalọ gị dịka bido ebe a jewe London. Mana amamihe. Mana ikwu eziokwu. Mana ịgba mbọ ka ọ dịrị Igbo na mma. Ife nje kalị gị na ana Igbo dịka bido ebe a jewe London. Na eru mo jee park bụ na-akpagharị. An innocent man onye ekwulọbịa. Anyị ka jere akwamozu ọgụ ya nwoke mbọsị a. Ndị omenala bụ ụzọ eziokwu niile nwoke anyị Isiagu n'ala. Na nwoke nọ n'enu ebe na-asị na o jee igote ọgwụ achiele. Enwere ka mmadụ na-abasị wee yijee park. Iwere nwoke mmadụ na-akpagharị na social media ka i wee kwatuo Ezeaku maka na nchọrọ ọdịmma nwa gị, chọọ ọdịmma ụmụ gị, chọọ ọdịmma ezinụlọ gị, chọọ ọdịmma community gị. Ibula afa ndị omenala bụ ụzọ eziokwu na ndụ na-akpagharị. Onye polisi this man nọ n'enu ebe a na nwoke a ya kpụ Isiagu ha na-abịa eyiri. Jee park gbara ọgwụ gị nwụọ. Ihe nji gba gị nkịtị na-enechego m anya afọ na-ewo that is ịbụ confusion human being. Enego m ganya afọ nọ ihe ịbụ nnọọ confusion human being. Onye ọ na-ete gị serious na waste time. Mụ wee were ego m jee spend when I'm na-abịa mega arrest kpọchie gị. Enweghị anything uru ọ ga-abala m. Onye ọ na-abụ onye Igbo ka na plan ikpochi jee park olezi m ozuru gori. Onye a na-waste time maka onye anyị na-anya anya ifu na-amapụrụ ya one cup n'ime. Ozughị ezu na mmadụ. Ihe bụzi nnọọ bụ onyiri mmete na ana Igbo ka ebu jee park. Jee park abụrụgo onyiri mmete. This man nọ n'enu na onye anyị Isiagu here ha bụ ofu. Fana bụ ofu. Iji bụla afọ omenala bụ maazị ife onye yiri mmadụ ịma mma. Nwoke anyị imi ya toro ogologo bụ memba anyị na onye nke anyị iri ya dị round ya na ya bụ ofu. Kedu ka ha na-abụ si yiwe? Jee park. Jee park ejiri m ụmụ Igbo niile ọfọ. Enwenebere onye Igbo nwee hernia were ekpere gwọọ ya. Enwenebere onye Igbo nwee fibroid ekpesi ekpere ọna. Enwebere onye Igbo mụtara nwa ngwụrọ today na-anụ onu mkpere ekpere nwa ya gaba ije. Enwebere onye Igbo na-anụ onu nkịta mụtara nwa confirm na onwe hole in the heart o were ekpere ekpegbuo the hole in the heart. Enwebere onye Igbo na-anụ onu m pụta agbaji ọkpa ebe ya ọkpa okpe ekpere ọkpa ahụ ebere aka ọtọrọ etu ogo. Na mpụtara gwa ndị Igbo na Jizọs ada agwọ ya ha jebe ụlọ ọgwụ. Ọ bụ ife alụ mmele unu ji achụgharịela m. Ezuru mụ na ori nwee nwelu nke ya. Na m siri ụmụnna anyị jewe na hospital. Na agent of darkness bụ Christian leaders bịara izu anyị ori. Na mpụtara isi ụmụ Igbo na Jizọs ada enye ego. Ọ ya bụ ife ọjọọ mmeli ya eji were afọ omenala bụ ụzọ eziokwu na-akpagharị n'ilu akwụkwọ. Kwe mana ihe abụ ihe mmadụ ji eje nga. Nwoke a kịta anyị sponsor nwoke a na oteke this case up ijewe prison. Were afọ nwoke mmadụ na-akọtọgharị na social media. An innocent man n'ọlụ onwe. Mmadụ na-aba enwe ka ha si yite n'ilu gị bụ jee park. Fa na-aba eyiri. Onwe ihe ọjọọ mmelu gị iji agbaala m mgba. Since mbịa social media akpali nụ bengi
ọsọ gị nwa na-akpali m. mgbe akụ Zion kpọrọ m polisi afọ nke isi buru news m na-efegharị ọpanda na-achị m ọchị na-abịa mee m arrest. mana onye na-achọ ọchị bụ onye chọrọ ịmụta nwa echi ka enwe ebe a ga-eje triti nwa gị mee ya sọjiri ọbụgodị na inwe ihe gị ga-eji triti ya. onye na-achọ ọchị bụ onye lụgolu agadi nwaanyị ụlọ lụọla agadi nwoke ụlọ zọpụta ụmụ nwaanyị dị ime gwụọ ihe asị ise agwọ na-agwọ n'aka bụ onye pụta n'ịlọ were m na-eme ihe ọchị akaja na Facebook na-akpụrụ Ezeaku. the same people were police kpụrụ m mgbu m na-eti ọkwa memba ha nwee police case ha gwa ha tinye aka nye aka kpọtara fa police na ọ bụla ibinye ha ekpere ọkwa mgbu aka m na-eti ndị bịa were police kpụrụ m ọkwa ihe m na-ekwu bụ na ekele ọrụ eke Chukwu kere na uwe ekechego ụwa arapụ ụwa otu isi dobe ụwa ka ọ ga-esi dị so gị ma ekpere niile na adoration a na-emebe a bụ useless. onye nwadowela anyị poverty today nye nwadowela anyị na-agbụ. Imagine community enwere factory na-ekpe ekpere na Jesus na-enye ego. Are you not stupid? mana obodo nye gị Jesus ha nwere more than 1000 factory n'ofu village. A new industry new construction ka na-aga na befa. mma agọgbukwe gị n'ọfọ jee park. mma agọkwa mma abụkwa gị ọnụ mma abụghị ọnụ m nwere iwe n'ọnụ mana afọ nna ata maka ọdịmma ndị be anyị n'ụdị isi unu bụ ndị bishọp na ndị ụka kpụrụ ndị be anyị mbụọ gị ọnụ ị ga-enwe problem wile onwe gị ugwe jiri gị ọfọ mbụọ gị ọnụ ị ga-enwe nsogbu. ebonubelu nga ebubo enwenụbụ onye mbụrụ ihe omehụ na soshal midia enwenụbụrụ onye n'ime unu mpụtara bụ ihe a si na mkpuo ihe a ịpụta ije research ọbụla okwu asị unu ncha na fight maka Jizọs gwa m ife Jizọs mere gị mee enwelo some of unu nwa na fight maka ya ka m unu nwee ego sef some of unu nwa ji Jizọs na-akpali m aka gị nwee ego karị gị dị popular some of you karị gị malụ mmadụ karị gị mụtakwuo nwa fọdụ n'ime unu na-akpali m maka Jizọs aka gị mụta nwa ịghọtago karị gị nụtakwa ezigbo nwaanyị malụ mma nwere ezigbo agwa karị gị kpatakwa ego ụfọdụ n'ime unu na-akpali onwe unu poverty na-anya unu anya karị gị lụta ezigbo ụlọ both tenant house and residential house ịghọtago na-ezuzu ezuzu ịpụta ikpe were nwoke mmadụ na-eme akaja imepe ọnụ ikpọ ọma afa si na ebe anyị na-enwe ọgbakọ na onye otu anyị jere igote Attire JPAG kpachara anya o fenji gba gị nkịtị na-afụgo m n'ịbụ onyere mmeta wile onwe gị ugwe ejizina m ibo m ebubo create content ịchọ iji Ezeaku create content wee eziokwu ife mmelụ ị na-anụ ife m na-ekwu ịmara ife bụ ihe Ezeaku mere bụ eziokwu pụta kwuo onye prove m wrong. I'm wrong. Ị na-akpali m for crying out loud. I were foto m tinye, were foto ndị a tinye. Ọ dị mma. Wani ma n'ihi na-ekwu bụ okwu asị. Ọ dị mma ka ịkwatuo m ka ọ gịnị. Facebook anaghị akwụ m ụgwọ. I monetize your own. I monetize on my own. Eji m Facebook m arụ ezigbo ọrụ. Agwa ndị be anyị eziokwu. Agbaala onwe m mbọ. Ka ọ ga-esi dịrị m na ezinụlọ m ma dịrị ndị ọzọ na mma. Onwenugo onye bịa na nkụzi omenala bụ ụzọ eziokwu nsị ya na-arụ ọbụnagụ nyere m ego. Na ọha ji egbawa mbọ kara ọbụnagụ nyefe ego. Ogwu ya na-agwa ha bụ na aka aja aja na-ebute ọnụ mmanụ nnọkọta nkọwarị ahụ isiri otu m si bido ma mgbe m na-alalụ na nke ndị nche na-akụzụ. Nkọgidela onye a ka m si bido ma ego na-eji idu m n'ụlọ. Ha wish na onye a bụ memba omenala bụ ụzọ eziokwu ka mee like ya. Ọ bụrụ na onye a jere igote ọgwụ Attire a bụ onye otu omenala bụ ụzọ eziokwu ọ karị tọgbu m ka shuga. Because no ife na na-akụzi elefa na-enwere ihe dị ka Attire. Enwere ebe a na-ere Attire. Enwere anybody nọ n'ala Igbo ma ebe a na-ere Attire. Ihe a dị form of apụtasị na this story of Attire the form of isi na Jesus na-agwọ ya ọ na-ewu na Jesus na-agwọ ya otu a ka o si ewu n'ala Igbo na-enwe ndị na-ere Attire.
enwere ebe na-ere Attire na Nkwu Igbo Ukwu, enwere ebe na-eri ya n'oye na nka ka o eke na nka maọbụ Nkwu Agụrụ maọbụ Oye Olisa. Enweghị ihe a bụ akụkọ ndị eriri eri. Diabetes mee mmadụ ọkpa ya baba ọnyụ na asị na Attire. Mmadụ nwee common leg ulcer ndị ọcha na-enwe ụna asị na Attire. Onye ori nọ n'Ọnịcha ebe a mụ anyị nche niile na-edu onye nwe leg ulcer eje the same hospital treat. Ọbịa ọzọcha ha ọkpa video chee mgbe ọ na-azọ ha ọkpa n'ọkpa. O duru ha bịa na the same hospital etreat chee na video te mgbe ọ dịgworo mana mgbe ọ na-azọ ha ọkpa join ha dị 2 video doge na 2 video join na join ije susuru je ebe a na-ede connect. Oh, Jesus Christ na Christian mere onye Igbo ji dị nsusu a useless person from an Igbo na-esusu esusu na 21st century onwe ihe na-arụpụta. You cannot produce anything n'ịchọ ka chi onye ọcha nye gị ego. Foolish and ignorance non-entity generation. One of the most worst generation on the planet Earth bụ ndị isi ojii. Shameless idiots living in abroad, everywhere in another man's village. Useless entity hiding for police in different countries in the world. Shameless fools that does not have solution to their problem. They are praying. One of the most burn and throw away human being on planet Earth bụ ndị isi ojii. Foolish idiots. Ifela adem a na-eme ka azọpụta una na-ezuzu ezuzu. Ekwutere n'okwu ihe na-eme na wibunie spiritual n'ike ị na-akọ uwe na-alụ aeroplane. Ị na-ebe a na-ekiri Premier League na-agba n'England, ị na-ekiri ya na TV be gị. Ọ da-agụ onye Enugu steeti agụ kesi ilu telivishọn a lụọ the DSTV. Ihe ọ na-achọ bụ ebe na-eme ihe mmụọ. Ọ na-achọ miracle. Ndị ewu ndị isi ojii. Shameless people ndị isi ojii. Ịgụsa medicine ịrapụ be nna gị jee na another man's village na-agwọ ha ọya. Ịgụsịa medicine na Nigeria ịrapụ be nna gị ga-azọwa ụmụnne gị ndị jee biri America, biri Canada, biri Europe. Ndị abụghị gị Jizọs na-agwọ ọya ijezie na-agwọ ha ọya. Ị nọ na scan department today as onye ojii na-eme onye ọcha scan na-achọpụta ihe na-eme ya. Anyị jee ewere scan gị nwa bụ onye ojii mere onye ọcha jee nene ihe dọkịta fụ ihe mere ya eme ya operation ọ dị mma enye ọgwụ ọ dị mma mana ofu onye ọcha nyere gị Jizọs ijizi Jizọs a scan ụmụnne gị na village. Ndị ojii a na-akpọkpọ akpọkpọ ndị ifele eme useless entity na-alụ chọọchị hapụrụ factory na-arụ n'ụka. Ndị enwere ihe eji eme enwere ihe mba ụwa ji ga-eme onwere ihe eji ga-eme gụcha medicine jee bụrụ doctor na Canada. Kedu eme village gị? How many doctors from Canada dị be nna gị? Enwere ihe ime ọ born throw away. You are a born throw onye Canada mara gị dị foolish na gị n'iyi ocheze ego obere ego n'iru ịrapụzi practice medicine be nna gị jee na ọ na-abefa. Onwere eji ga-eme na Holland onwere uru ịbara be nna gị na ana Igbo dịka onye ojii biri Holland. Gwa m uru ịbara as a human. Kedu iwepụta nwere ime ga-eme onye Holland attract bịa be nna gị? Nothing. That is why you biri Holland today. Ndị ivu ụfọdụ ndị ewu juru ana Igbo na-enweghị sense na-enwe anwụrị n'obi London kịtịkpa ya anụghị anya ofu oru n'ọlụ onwe ya slave ofu iyi. Onye ofu iyi ma ọ bụrụ ndebe anyị nọ na-ezuzu ezuzu. Ị na-enye testimony n'ibi UK ọla ala na-agba gị ọlọ madness bụ ejuru gị n'ime ọlọ nzuzu atụlụ ibiche UK ụmụ ga-ebiri UK generation ụmụ ga-ebiri UK mmadụ ole na UK bi be nna gị ewu ọhịa onye UK tinyere ọsụsụ ya tinye mbụ ya tinye akọ n'uche otu anyị na ha agba mbọ na omenala bụ ụzọ ezokwu akpọkọnata ụmụnne anyị ka anyị mara m nwe ihe anyị ga-emepụta ka nwa m nwe ihe anyị ga-emepụta nwa iji nyere onwe anyị aka. Ihe na-alụrụ gaba bụ chọọchị je na-ekpere gị ekpere n'ụlọ ụka ka ị ga-esi wee ji obodo oyibo. Enwere ka esa plan nụ na egodo ihe dịka Catholic or Anglican or Pentecostal niile ajụrụ ebe asị youth atụwa ego ka establish we factory na be anyị nụ ọrụ ga-aba tụrụ taba. Ihe a na-eje eme n'ụlọ ụka eje chapel ewere paspọtụ Naijiria enu ka Jizọs nye ha visa. Ndị abụrụ ọnụ ndị isi ojii ndị ọcha abụrụ ọnụ ewu ị na-agbaso onye ọcha ibu Baịbụl na-agbaso onye ọcha onye nzuzu. Jesus na-agwọ ọya ọ na-enye ego atụrụ Hausa. That is why man produces slim fan. That is why they use the power bank onye China use onye China alụpụta maka na inweghị sense maka na ịgụcha university bụrụ anụmanụ bụrụ tobo ewu ị na-eji agba egwu na adoration ka ihe dịrị gị na mma. Idiot, compound fool.
Ibegin eje ụlọ science and technology in Europe. Obodo ebụghị gị Bible, nwatakịrị ruo 16 years o nweta gị ọrụ. Out of your stupidity, ịdị 20 something years na yọọ Jesus onye ọcha ka onye gị ọrụ. Ewu ọhịa ndị isi ojii. Ụfọdụ ndị isi ojii na-eme na generalize it. Ụfọdụ ndị isi ojii ewu ọhịa. Ihe la de eme gị dịta something years biri Italy. Ewu gị nwa ka nna agwa. Ịdịta something years, dị proud na ibi Italy. Atụrụ Hausa. Ibi Italo. So this condition, uno na ndị Christianity chọrọ ka anyị nọrọ. When I bịara isi no. Any member of Omenala bụ ụzọ eziokwu na ndụ bi Italy today. Mana ya bụ a slave. Ya mere o ji wee soro anyị na this struggle. Kedu ihe ọ ga-eme ka generation ya yari continue on Italy? That is what we are fighting for. Mana unu nwa na-ayi ara na-akwado Christianity. Bụ nzuzu n'unu n'ime bụ ịmụọ nwa ka ọ bụrụ onye Italy. Generation ọzọ abịa, no plan for the good of Igbo land. Gwa m plan ndị Igbo ji maka ọdịmma ha Chineke failụrụ anyị. Gwa m ofu. Tell me where we have planned and we fail. We refuse to plan. Our ancestors planned and they succeeded in everything. They succeeded in making a pot they used to cook through planning and solution. Succeeded in creating fire. They used to cook food. Succeeded in producing palm wine. Many things they used to sustain and solve their problem. Tell me one plan a black man have today to survive. Ndori. Here they mendoji. Shameless entity. China na sanitary pad. Onye oji na ima ego ni West gonna pad since how many years he be the four time again. Gị nwa onye ori onye ọ na-abịa Christian bụ onye oji bụ onye ori. Ọ chọrọ ihe free. Ọ ndị amela anyị ji edo ọbịa. Ndị iwe anaghị ewe. Ndị enwere isi na mmadụ. Ndị chọrọ ihe free. Ndị chọrọ miracle. Ndị ori. Ihe ha kpọrọ miracle bụ ihe onye ọcha ji aka arụ na Benny. Ka ọ na-ekpe ekpere ka o nwee Benz onye ọcha dowere floor. Raw frame motor. Raw floor, ya raw tie rod, raw ball joint, raw stabilizer leakage, raw camber, fix ihe ni na oburu moto. Tie horn ni ya. Ijeze na ekpekpere ka igo moto, ọ bụrụ onye isusu ka ede. Ọ bụrụ ewu ka ewu no. Ọ bụla atụrụ Hausa. Inwe sense. Ịma no anyị bụ ndị abụrụ ọnụ ndị ojii. Ịma ho. Inwe idea na abụrụ onye ojii ọnụ. Inwe ha idea na onye ojii na ndị ọcha ji religion bụ anyị ọnụ. Bụ anyị ọnụ. Onye ojii na-ezuzu. Ihe onye ojii gba first bụ religion. Otu Jizọs si ji ije na Capernaum. Otu si nwa ọnwụ ọ nwụrụ n'ihi gị na enu onye nzuzu. Onye ọcha gburu 78,000 of your forefather for 400 years. Chieta azụ na ha nwụ maka gị kwete. Onwe ihe bụ. Onye ala ndị ala ndị isi ojii. Na wari na street of Dubai. Onye mgbu iji akwụkwọ obodo ifere megbuo gị. Onye mgbu ifere megbuo gị. Ede proud of n'iji akwụkwọ Brazil. Shame on you. Iji akwụkwọ iji inwe green card US ihere megbuo gị. Ịdị 60 something years ka biri US. Na support Christianity na Africa ihere megbuo gị. Shame on you. Ibi Canada at the age of 50 something years, for something years ibi America. Shame on you. And then when onye America be ben nagi, shame on you. Oh, maka need lazy. You cannot solve your problem. You cannot create solution to your problem. Since ije America, oh no ka kineje ekpetego ka ọrụ. Is it not ọrụ? Since ije Canada ka ebi neje enweta ego, ọkwa ọrụ. Some of the factory na-arụ na Canada tọrọ nne na nna gị. Google all factory ụfọdụ n'ime unu na-arụ na Canada today. Ọ tọrọ nne na nna gị. Ọ tọrọ your grandfather. Ka ịfụ na mgbe amụbere grandfather gị na Canada create gị ihe ga-abụ. Do we have the same idea? Do we have the solution? No, ndị na-echi ihe anyị ga-abụ tupu ama onye bụ Jizọs. Onye na-echi ihe onye Igbo ga-abụ tupu ama onye Igbo bụ Jizọs. Mana factory na-arụ today na Holland, ebe na-eje ọrụ today na France, ebe na-arụ today na UK. Google all the year alụ that factory. Factory atọrọ nne na nna gị. Mana amụọ gị nya iwe je UK, factory tọrọ your parents enye gị ọrụ. Which means na factory echewe gị ihe ga-abụ tupu amụọ gị. Onye evum si na Jizọs na-echi ha ya bụ ewu ndị Hausa akpọ n'okpo na-achị fa ka na-achị nwatakịrị. Ka ndị Igbo ga-esi nwecha ụdị ụbụrụ nke a Christianity bịa jide onye Igbo destroy anụ. Destroy na onye Igbo dị erizinizi. Nwaanyị nwunye gị di m European na-eje ekpere Wednesday were ndụ ya na-agba gambling na-enwere ajọ mmụọ n'ọsọ nwe
chọrọ ịnarị ya nwa n'afọ mana ha many people n'ebe nwere onye ma na nwa n'afọ. Thousands of you watching me, nobody have ever removed any baby from any woman's womb. None of you. Religion keep on tagging us evil. Oto Pakistan tag Omenala Igbo is evil. One clear picture here, and whenever this madonna boss way. Clear picture here, madonna be a Nde wewu. Oma atoro. Ndocha juna babo. Ha madonna ga-enye visa. Europe amalogo madonna ha yenye visa this year. Madonna ndị oji ha yenye visa ga bịa mewe fichewana. Ajogi sini na London. Ibu manager bank na London. October. Ibu manager bank na London. Cleaners. Ndị mfichana. Taxi drivers. O ihe bịa alowelo. Ịgba taxi na ifichana. Ihere eme. Ịbịara ịgba taxi na America. Mmadụ onye America na-agba taxi na be nna gị. Ọ ka mma na agba taxi a be nna gị na-eme na-elive fine. Nwa ọkụ nwe mmiri nwe ụzọ. Na ụmụnne anyị kpụrụ mmadụ onye nọ na government house. Overpower millions of religion leaders. Overpower how many people? Imo na your pastor and your reverend father na-enwe meeting with the politician. Na ndị na suppressing every day. How many governors ka enwe na state? How many house of rep ka enwe? How many local government chairman ka enwe? Ka ndị ga-esi were akụ n'ụba anyị na-ebupụ agụ a na-agụ anyị. Anyị agbafa nkịtị. Chọọchị a na-enye anyị ndụmọdụ every week na Jesus ga-anụrụ anyị ọgụ. Na Jesus na-anụrụ anyị ọgụ. Na ọ na-anụrụ nwa ogbenye ọgụ. Na Jesus ya anụrụ anyị ọgụ. Kedu mgbe ọ ga-anụ ọgụ nwa? Mgbe egbusiela anyị. Mgbe ndị na-achị efi gbusiela anyị. Mgbe agụ gbusiela anyị. One bottle of Rosofin is almost something thousand. One bottle of Rosofin. Ime nwaanyị surgery kịta need igbe ya 10 bottles of Rosofin. The family ebewa akwa. Ka ebe a ga-esi nweta 350 tada ya eji gote 10 bottles. Ihe anyị na-ego 335. 225. 115. And ọ bụrụ na ịgba ya Rosofin ihe ọdụdụ ozugbo ọdọgbuo ya ọnwụọ iburu jeni ndị iberibe. Jizọs na-akpọnite onye nwụrụ anwụ. Nne ga-anwụọ kpọnite ya. Ọmarịcha nwa ifuru n'anya mụọ ya ọnwụọ. Jizọs akpọnite ya. Out of your stupidity and vagabondity ka na-ekweta na Jizọs na-agwọ ya. Ewu ndị abụrụ ọnụ. Ndị ji Prado na-eme gị kwa ifere na-eme gị. Onye ihe eji si na onye ofu anya na-abụ eze ebe onye isi nọ. Ego Prado miracle. I were pray nye onye ọchọba 17 million bụ ihe sarin. Ewu. Uho na-enwere isi na mmadụ. Ndị ojii enwere isi na mmadụ. I swear. No wonder Nigeria pastors ji yipụ na Arinze Ezeaku. Arinze Ezeaku bịa zọpụtawa some of your useless stupidity. Imagine onye bi Europe na ayọ Jesus ka o nweta document ewu ọfịa anụ mpama. Imagine onye Europe na ekpere Nigeria pastor na-eburu ya maka o nweta document bụrụ onye Europe. Nkịta ọhịa na-enweghị isi na mmadụ. Ụwa adịghị so big to handle. Na process iji jee London today. Ihe dị na nwe process. I follow onye ọcha etinyego the process dowe die. I follow the whole process wee by London. Imagine you get follow the same process. Wepu obiam na family na village ayo tundo chasi wepu so obiam na village, which is production of items made to please man and animal. Somebody na village ya na aro efa yi. Mbe na mu robe enwe haba na aro efa. Abi ugwe ku ugwu nye nwere ba na aro efa. Ugwe na aji me nwere factory ba na aro efa. Eho ugwe na aji me nwere factory ba na aro efa. Mkpologwe enwe ya, obi me enwe ya, opi Nsukka enwe ya. Enugwu Ezike ni na era ka one state enwe ya. Oba Nsukka enwe ya. Ezeagu enwere ebe a na-produce afọ. Ndị nke na-enweghị ebe a na-produce akpa. Onye ojirive enweghị ya. Onye ugbo ọka enwere ebe a na-produce afọ. Ndị ewu ndị onye ugbo ọba enwere ebe a na-produce afọ. Mana ị na-akpọchi ndị na-produce afọ ka onye ga-ego. Nkịta ọhịa. Onye abụrụ ọnụ ntụ ka na-eri gị mugu. Jizọs yenye gị mana ihe ndị na-arụrụ tata bụ gị wetara gị ya. Ihe chọọchị ndị na-arụ na village gị bụ gị wetara gị ya. Ndị ụka bụrụ ọnụ ewu ọfịa. Gụcha university na-asụ oyibo nọ n'ntịtị human being. Imeche masters na UK ya anaba izolu kwechiri ebe aka ịrụ bọọlụ kechekpa dowa aga ọnụ amado ha dogbuo gị di ya ma iwetara m ọnụ nkịta ọfịa ndị nzuzu ị na-enye onye ka gị mma advice. Ala emetigbu unu ewu ọhịa
onye Canada bịa jee mee master na UK mechie na be nne ya. Onye Australia jee UK mee masters mechie na be nne ya. Onye Japan bịa UK mee masters mechie na be nne ya. Imesie masters na UK kwechiri. Kedu iji kwechiri na village na UK? Very simple mathematics. Maka na ọlụ dị die. Kedu izie eme na ọrụ adọrọ be nna gị? Isi na na-ekecha akara aka mmadụ. Ọ bụ ọzọ na-enweghị factory. Na-ekecha akara aka mmadụ. Ndị ivu. Nigeria pastor were gị na-egwu egwu onye isi ndị Deeper Life kite relocate go to London with family mana ọ gwa gị na ihe 2000 ụwa na-emebi na onye ori nọ n'Enugu si na good luck Jonathan bad luck na-ekpokọrọ egwu na every week anakoshi gị ego ndị ori ka ebe ndị Christianity ji bụrụ 419 like this ka unu ji achụ ụlọ okwu kedu unu ji chọọ ka Igbo tipịa unu abụgide gị anyị na-enye poison kedu onye Igbo a na-enye poison gosi m ya ka onye m ka m rie gosi m onye Igbo a na-agbụnyere mmadụ poison ndị na-eti egwu ka na ndị Nollywood na ndị pastor na Reverend Father jidan Igbo naanị iyi jidan Igbo naanị iyi naanị n'iyi buo anyị ọnụ ịfụnanya dị ọzọ echeta mgbe anyị pere mpe every December ọ bụ na ya na-agagharị ebe anyị eri rice with obi ọcha gba ọjọọ na eziokwu ga-asị mụ na gị na-aboto na village 25 December ta ya kwadocha pụọ ijiri rice gbago side iriri gbago otu a n'abalị ọnwa ya adị anyị na-etigide ti mkpukpu mbụ n'ọwa ọ na-akwa after 2 nke abalị before dị na-agbago be anyị chọọchị bịa kansụl ihe niile a life niile ahụ anyị na-enwe kansụl ọnya enwere ọgwụ ọnwa anyị na-egwu n'abalị anyị na-akpọkpu mbụ ndị ihe na-akpọ dị ya John tele anyị na-egwu n'abalị na ndị mmadụ arụ ọnụ ụra na chejigo rapụ m aka akpọsina m n'ụna da anụ ihe onye ori bidoro kpọba m akpọsina m na chejigo na akpọla na ịma mkpọ pastọ gị by this time ndị onye isi ojii onye ọgbaji oludoro kpọba m mana kịta a na-agwa gị ka anyị ga-esi tike akọnụ mezi ihe onye ọcha mere mee ihe onye China mere ihe mere na nwere onye Dubai ga-asonye London rie nsita bụgos na ihe na London nwere Dubai mee gịnị Dubai nwere asị gị rie nsi na UK isi ya tanksa asị gị rie nsita na Australia isi ya tanksa asị gị rie nsita na London isi ya tanksa okponsi happy slave modern slaves ifu Bible ihe na-adị eme gị akwụkwọ afa nna gị anọghọ na ya Chineke bịa dee akwụkwọ resi gị eresi uho nsị uho eno nwere anwụ na mmadụ ndị isi ojii onchi ukwu kere n'igwe n'ụwa jiri dee akwụkwọ enjelu na azafa mmadụ enje Gabriel enje Joseph enwere enjelu Chinedu enje Choma adịghọ ndị a chọrọ igosi gị nkarị kafa suppress ya gị that is why ha ji create a gị God chukwu nke ahụ mere inheritance tufuo ya ọfọ na ogu nna gị nyere gị tufuo ya aja na nna gị nyere gị tufuo ya okwu mmụọ niile nna gị ji dobe obodo ka obodo ya dị na-emes ọbụ tufuo ya bụrụ Baịbụl mụcha ha nchọgụ na-ezuzu ezuzu unu anaghị ala ị na-atara tinye m with Christianity kedu unu meworo with kedu Nigeria pastor Ida House anwụgo kedu o mepụtara na Nigeria TB Joshua anwụgo kedu o mepụtara na Nigeria ihe ni na-eme mkpọtụ kịta ma Reverend Father ha nche obere oge na ọnwụ ya egbucha fana eji agbagotego gwa m ihe a change na Nigeria na ihe Buhari mere na Igbo within how many years within 8 years jide second Niger bridge megin ruo tie everywhere about the place whiteness ụza onwe enyi nwoke mgbe nsi Owere na-abata na mgbede a enyi nwoke na Israel kpọrọ m Amechi mba nna agwụ ya Amechi na nọ n'ugwu Obosi na ọgba this ugwu Obosi again this flyover na ọma mmasịkwa ya na ọfụ gọọmenti rụrụ ebe a na ọgwanye gọọmenti ji baa ihe dị mma mụ na ya na-ekwu ya ụna arapụ gọọmenti unu ga-eduru anyị duru anyị na-achụ Satan a na-awori gị Chineke nwere ọbara Jizọs ka wee dị mma Jizọs kpafuru ọbara eji ọbara Jizọs chụrụ Chineke aja ọ bụrụ Chukwu okike anyị na God of Bible o riri ọbara ụmụ Israel
o riri ọbara the whole firstborn of Egypt. O riri ọbara Nebuchadnezzar. O riri ọbara nwunye Job. Ụmụ Job niile God of Bible riri ọbara ya. Chunu bụ ori ọbara. Mana okwu mmụọ dị be na gị na-eri ọbara anụmanụ ịgba anyị ọkụ. Mana from Genesis to Revelation, Bible God wafuru ọbara more than 1 million. Ọbara mmadụ ka ọ na-eri. Jesus ji ọbara kwụọ ụgwọ. Onye ka ọ wụfuru dị ọbara? God. So o nyere God ọbara ya. Ọ kara mma na na-enye alụ nsọ ọbara anụmanụ dan inye alụ nsọ ọbara mmadụ. Chi ọbụla na-eri ọbara mmadụ abụghị ezigbo chi. Kedu ije bolu m ebubo jee park nwe ife ọjọọ mmele gị emejọnugo gị ịpụtara one day kwuo maka my estate were 50,000 dash ego si gị nee nke agụ data Facebook na-akwụ gị ụgwọ Facebook akwụnugo m 10 kobo ọmụnwa na ati everyday kpọrọ ọgwụgo respect onwe gị jee park ife me nche gba gị nkịtị na ma afụgo na amapụrụ gị 1 cup eziokwu ọ bụrụ na ịbụ onye isi kpakọrọ ọnụ I will fight you mmenyu oge anya mana amapụrụ gị 1 cup izu ezu na nwoke otu nwoke si ezu ezu amapụrụ gị 1 cup kedu ka ụmụ nwoke na-aba asị ihe ndị ọcha were na-egwu egwu God asịkwa God asịrị ihe anyị na-akọ God ga-eme God kedu ife God mego na Igbo ọ God tụwara nwunye gị ime gị nwe nwere low sperm count na anonymity tụwa nwunye gị ime mba God bịa tụwa nwunye gị ime nọ gị nwe anụ anonymity na a diagnose go low sperm count ịtụọ ngo nwunye gị ime ejekwana je kwụọ ụgwọ ka dọkịta mere spam mgbe nwunye gị na-alụ ka ọmụọ nwa zuzugharịba jebe ekpere eje na-enye dọkịta ego duru nwunye gị jee ka ọ mịta spam gbuo nwunye gị na-alụ otu ndị dọkịta ha nwa maka esi amị ya enwere ka esi akpụ ya n'oyibo echekwana je mie zuzugharịba God na-agwọ low sperm count ihe na-eme ma onye China ma onye Finland ma onye London nke ga-abịa nke ga-adị iche inwere low sperm count nke ga-adị iche ifie nọ achọ mmụọ nọ nkụrụ gị na-asị ndị low sperm count na Nigeria ka a na-achọ nwa n'ụlọ ekpere ndị vum ebe Jizọs na-enye nwa onye nyeziri nne nna gị nwa bifo ebute Jizọs onye ọcha bịara ebe a repuo nne gị repuo nna gị kpụrụ gị je kpọsa na State of England otu esi kpọsachi ụlọ afịa kịta ọ bụla afịa ka a kpọsara unu ebe a na-eficha anya ọ bụla afịa ka a kpọsachara unu ndị ejenti na-achọtara unu ọrụ ọ bụrụ orire ka na-eji eru na ọrụ akpọsara afịa ọrụ afịa ka a kpọsara gị ọrụ afịa ka a kpọsara gị bi were afọ Ezeaku were nne tiplay na social media mụ na ga na-eme ofu ihe chena m bịara iwere ndị be anyị nọ chena m bịara ịchụ ego with this useless ego nọ na-achụ I came for the truth. I came for the good of everyone. Onye ọbụla na-agba m mgbe ebe ahụ shame on you na last time malaria mee gị ji egolo ọgwụ shame on you. Ụmụ atụrụ Jizọs ewu akpụ na okpu Bible na-eche ife ya akpụ na okpu na atụrụ shame on you. The last time you went to the chemist to purchase medication made in China, he didn't pray. Mana ị ga-abịa gwa onye ọzọ ka Jizọs si gwọọ Job ị nọbe Job gwọgwọrọ Job abụ onye village unu Nebukadneza osi village unu John ọ bụ onye be nna gị ime onye bụ Philip na ya ala sim jee na book of Habakkuk hawa gị anya na nkai mụ nwa agụụ na-agụ na nna idiri nri n'okporo ụzọ na-egbu m n'ụzọ adọrọ ma n'ụlọ ọgwụ adọrọ be nna m kedu ka m esi nwa ụlọọgwụ isi m jee na Habakkuk a ha rie gị eze Dubai emezichie na befa na Japan arụcha na rụọ briji eji remote control na UK arụọ na briji eji remote control ụgbọ chọọ ịga briji emepe ụgbọ gacha briji emechikwa gị nwebe onye nzuzu onye oji were ọkpa gaa ya ịgo ịgacha ije mepe Baịbụl gụọ Habakkuk onye ori chọrọ ihe free ndọcha nyere gị free something mee gị demonize agịnụ mee gị dị wikin iburuzie dia consumer na ife niile mụ na gị ji ekiri ha ego a na be ndị ọcha gwa m ihe niile nọ na Facebook a na-watch mba onye ojii na-receive the money the whole data na born ebe a na-ekiri Ezeaku ma nke m na born goes to white man straight the whole data millions of ndị ojii na-agbali kịta na-ekiri Ezeaku ma nke m na-agbali goes to the pocket of white man phone niile iji kịta na-ekiri m the money goes to the pocket of what white man gwa m ofu ihe na phone ego ba na akpa gị dịka onye ojii ị nọ ebe a na-arụ marketers
na market ndị ọcha afịa. What can you produce? New Delhi nkịtị ka njelo bụ na come on 15 nji wee mee travel je India si n'enu da akurie nje na New Delhi ka change m screen ọ bụ na obodo na-arụ ihe nke ha na-use obodo da arụ dị nka phone a obodo da arụ phone a bụrụ nke fa asọkwa m nọ nka I'm just saying na fa da arụ phone na ihe na-arụ their own phone asị na ebe m enweta screen ya ma achị bụ na Mumbai. I have to pay flight. Mba flight jewe Mumbai. Nse mba flight jewe Mumbai. Nwatakịrị change screen phone ma dị 9 years. Oyibo na abụkọ ọsọlụ m. Ngosi chair gosi ọsị m take. The next oyibo ọgwa mbụ done. 9 years ebe a na-agụ Maria, oh Maria, oh Maria. Have Maria. Ndị nna anyị fonye na-agọsị ọtụtụ ji Jesu nwa Jesu onye ori onye ọcha egwuo na gị wayo onye ọcha ebie na gị ihe free na Bible gụwa na ihe free eje n'ọrụ echi chọrọ ịdị ndụ eze akụ nwụọ ị na-ekpuchi family gị n'ọbara Jizọs ebe makwa n'ụzọ mụ na gị bụ onye Enugu okporo ụzọ mụ na gị si Ọnịcha na dị riski kedu ka mụ na gị ga-esi gba mbọ ka dozie enye mba ọbara Jizọs ga-ekpuchi nke wanda ọnwụ ga-egbu gị ma o gbuo mụnwa wanda ị gafe post gị na Facebook ma ọmụnwa ọ bụrụ moto accident n'ebe a na-ezuzu adị ịdị happy na na-ekpuchi ndị amagu nze n'ọbara Jizọs ka ndị opi nwụsise Jizọs na-abịa ịrụ ọrụ na amagu nze ịdị happy Jizọs na-abịa ịrụ ọrụ na-agba ogugu Jizọs na-abịa ịrụ ọrụ n'itiku ọlụsị ọrụ n'itiku ndị niile bụzi ndị uji nwụọ onye ori onye ndị ọcha zuru ori bụrụ batrị gị ndị akpọkpọ akpọkpọ kwotụrụ Baịbụl bịa na workshop m ka m were spring gbuwa gị isi ebe ị nwere sens onye ala Jizọs na-enye ego Dangote ka gị jide ego president gị bụ Tinubu Muslim Buhari chịsị gị Goodluck chịrị achị Jizọs achụpụkwara ya n'oche Jizọs dere gị ma kpara ista bụ 80,000 ọ dere gị mma utobo onye ọcha nye gị Jizọs nara gị uche were uche na-arụ ihe niile ha na-arụbe na-akwụ ọnwa ha ụgwọ from birth ụgwọ nwa ga-adịzie n'eluigwe onye evu meriri eri fele eme ịnanya bench bụ AC nwa monkey black monkey igbu ire na AC buru benz o Jizọs emene o mere ihe niile ka ọ dị mma ndị ọzọ na-ere pịa ọta nwụsịsa echi ndị ovu egbe afụ gị jide gị arapụ onye abụ pịa ọta jide gị nwa bụ benz Isusu agbagbuo gị nke ga-aga onye evu mmadụ na-eju na Dubai today na nga Jizọs mere gị mma ị na-akparị na street of Dubai ifele megbuo gị na-achọ dirham your all country nwere currency kedu na ebe ahụ otu a dirham dị ka esikwe nwee Nigeria ha mee currency onwe value imere nke go nwee value ekpere ka imere onwe value na Igbo onye ekpere ndị ọcha mana ha ihe ji nye gị ekpere bụ ka ị nwee ike mee poverty accommodate so that onwe ihe ọma ha mana ị ga-ebu ụzọ present ekpere before tomorrow ị present cheze ekpere ta onwe obere ihe iji chetara echi kene Jizọs thank you Jesus onye evu ịrụchara Jizọs ọnụ ụka rụọrụ ya chapel were ego go sakrament rụọrụ sakrament protector kpochie ya echi je sekpere na ya ọ bụ ihe niile nyere ego ya nye gị ego gị onye nzuzu ndala pastors jiri na egwu ị na-eje agba egwu na adoration a na-atiri gị ihe onwe ndị ji gị ndị agha egbu gị egbuo ndị chọrọ igbu gị onye mgbu ma ndị chọrọ igbu gị nweta gị egbu oge anya gbuo ndị na-egbu gị ngwa akpara isi na-egbu gị gowe akpara isi 5,000 akpara isi mere agụụ adị n'ezinụlọ gị na gụọ akpara isi 5,000 ka anyị nwa gowe 80,000 onye riri rice so n'ihe na-egbu gị fuel anyị na-agba 750 so n'ihe na-egbu gị gbawa fuel nọ 100 naira jee gore lita fuel 100 naira kpọrọ family gị 5 by aeroplane natawa from London nata 4 times in a year kemara ego n'ihe spend onye evu Jizọs dere gị mma ochata gị na di gị nwụcha ụmụ gị mmadụ 6 ụnụ deketa ụmụ 4 na di na nwunye wụọ ụgwọ flying ticket from UK to Nigeria 4 times in a year ka mara ego na arụta na UK onye ori ji afa Jizọs chọọ ime m ka ndị nzuzu ka m dị nzuzu m nwee okpukpe gbuo gị ma Amadioha gbuo gị
nwa okwukwe mana ero n'iri nri abalị soro m nri abalị ịma nwa okwukwe bụrụ ọnụ na-akpọ onye ori ngwa gị na ndị dị ka akwụ ụmụaka anyị ụgwọ tesa akwụ ụmụaka ndị nyere m baịbụl ụgwọ isi m nwa okwukwe baịbụl kwuru Leviticus kwuru anyị kedị mme onye ogidi ka ị na-asị Leviticus asụsụ ndị ile o asụsụ ndị kwele ogidi kọwa asụsụ ndị ụmụnachi onye azụ ogbunika na ama ihe bụ Leviticus mụnwa Leviticus mụnwa bụ Ezeaku na ihe na-esiri m ike na-agụ na-egbu anyị na anyị na-anwụ na Mediterranean Sea na-agụ egbukwe mụ na ụmụnne m na gọọmenti ebulega anyị na isi m na-egbu pasọ m jee gụọ Leviticus Chineke kpọọ gị ọkụ amadị ọha kpọọ gị ọkụ m jee gụọ Leviticus na 21st century Saudi Arabia na-akwụ m ha ụgwọ Dubai na-akwụ m ha ụgwọ Libya ebe a na-enye ụmụ ha ego London na-akwụ m ha ụgwọ Italy na-akwụ m ha ụgwọ Germany Australia na-akwụ m ha ụgwọ Canada America na-akwụ m ha ụgwọ isi m jewe na Leviticus Are you kidding me? Are you kidding me? Nje na Leviticus muje na Leviticus ime mu ka agụ ugbuo m ana m eje na Leviticus ebe onye ọcha na-eje na Mercedes-Benz ebe na-arụ anybody produce Mercedes-Benz kedu uru Leviticus ba chọgodo many book ogodo receipt anya chọrọ many book ogodo receipt anya JD onye ọcha kunu ojewe na Mercedes-Benz otu ka onye ọcha si kunu ejewe na ebe na-arụ chargeable standing fan m na-use ebe akada 11 chargeable standing fan ewere gị akpọrọ millions Emeka Big na-atụ ya ọ na-atụ 40 feet from China ọ na-market onye China afịa Emeka Big Emeka onye ụmụ awụrụ a na-akụla aka na ọ na-eme ọfụma ọ na maka na ọ marketa ndị China ọnwụọ biznes ya na-esi otu anwụọ mana onye China nwụọ biznes anyị adị forever mgbe onye China na-aga na Levent ebe na-alụ charging fan ka ị na-asị njewe na Leviticus n'ime akwụkwọ n'ime book eji ihe nke wee dị onye ori mana ị chọọ ịrụ chọọchị ma nje na Leviticus ọkụ chọọ igbo n'ụka ma kpote Leviticus ndị ori bụ ịgbagbu ndị mmadụ n'ụlọ Leviticus agba ọsọ chọọchị chọọ ịkọlapsị na Nigeria Leviticus agba ọsọ no frustration Attire m nwebe anwụrị na ndị ọzọ nwụrụ anwụ na m dị ndụ kịtịkpa gbawa gị anya somebody mụrụ nwa na Igbo fichagide ike sachagide ike ọgụwa nọọsị skuul sachagide ọgụọ praịmarị gụọ sekọndịrị skuul gụọ yunivesiti pụta nwa ọdịnarị fiva nkịtị nwụọ isi m nwebe anwụrị na atọ kpara m dị ndụ na nwa onye ahụ nwụrụ Chineke kpọọ gị ọkụ amadị ọha gbuo oge arọ ọbụna agụ ọmalike abatete gbuo gị ihe niile na-ejere Igbo ozi chụwa gị chụwa ezinụlọ gị ọkpụ ụsụkwu elu ala osimiri nje aba kpochefu ya nọ n'ezinụlọ gị n'ibe terrorist bụ onye ori ibe wicked ibe evil Christianity bụ evil onye ọbụla bụ Bible n'aka is an evil person you are evil ị na-eme encourage stupidity eji ofu onye America Trump wee zite ndị nche eburu jet bịa chọrọ ofu onye America eji eji na Nigeria bịa je rescue nwa nefe eji na Sambisa forest so ofu mkpụrụ onye ka eji the same year ke kidnap onye isi ndị kan ekpeweri ekpere gụgharịa Habakuk gụọ Leviticus egbuo the man nke aga onye US ka ndị ndụ na-eri rice and beans ụmụnne ma na-anwụ ọnwụ ihele isi m dị happy na Jizọs dowere m ndụ nkịtị kpagbuo oge Jizọs dowere nna nna gị ndụ onye bụ Jizọs onye bụ Jizọs onye bụ Jizọs onye bụ Jizọs enweche Jizọs na-arịgoro nwunye gị enu ka ọ dị ime ị ka ịrapụ ya ka ọ tụba ime ọkwa Holy Ghost na tụwarị Virgin Maria ihe mara enwere Jizọs isi otu onye kpokọ ha amụ na-amụta ndị ga-egbu gị echi si atụwa nwunye ime otu ndị Fulani na-achịgharị efi na be nna gị kịta ekpọrọ gị ji ugbo si wee tụwa nwunye ime ka isi wee rigoro nwunye gị ọ dị ime ịkpọrọ Jizọs onye vu otu onye China si rigoro nwunye ime ọ dị ime ka isi rigoro nke gị ọ dị ime enwe ede ekpete nke a na-ekpere otu onye London si rigoro nwunye ya dị ime ka isi rigo nwunye gị ọ dị ime mana otu onye London si wepụ bịa mbe na ịchọ ọzi ekpere kpere ka ị nwee ego na Igbo ukwu ka sọ gị ka a na-ayawa gị ka respect wa gị nụ onye ori ka respect wa gị n'iji ego abịa na ichida niile ka ọ bụ gị ji ego abịa na adazi ana na adazi nnukwu ka ọ bụrụ gị maka a na-eze kịtịkpa ga-agbagbo na ihe a na-akụzi anyị n'ụlọ na Jizọs ebuliri oge enu n'ibe criminal
zombility n'ebe ụwa nọ ụwa na-eje n'ọnwa anyị ka na-ebe na-akụ eri Jizọs asịkwa ọsọ abịa na mmiri Eweilo Nmiri Eweilo Okalakwu achọrọ m iji obi ọkụ gwago okwu mana m agwago okwu dịka nwanne m as a brother m fụrụ n'anya so much. Enwe ihe ikwuru ndị na-abịa n'ọgbakọ omenala bụ ụzọ eziokwu na a na-enye onyinye. Let me tell you, Nmiri Eweilo, o nwere any organization that can survive without money. Enwere bụrụ ebe nwa bụ Ezeaku pụtara si ndị okenye ezi n'onyinye ma ọ bụ na iweta ego n'ụka bụ ihe ọjọọ. Ihe m kwuru bụ eweta ego n'ụka si kwuo ka ga-esi were ya nyere ụmụ ogbenye aka, ka ego ga-esi were ego a na-eweta n'ụka ruo school ka ọ dị affordable for everybody. Kedu ka ga-esi were ego eweta n'ụka ruo ụlọ ọgwụ ka ọ dị affordable for everybody. Ihe m kwuru, go and watch all my video. Kedu ka ga-esi weta ego n'ụka anyị nwere free school ma pastor na-agba 3 private jet. Ọ dị mma? Ọ dị mma? Kedu ka Nigeria church ga-esi nakọla anyị ego rụọ school ụmụaka ya ma ngụnya? Nyenwa mere anyị ji gbakọta ọnụ omenala bụ ụzọ eziokwu. Kịta omenala hospital anyị na ha achọ ibido. Obere gị ga-afụkwa omenala nursery and primary school very soon. Kedu ka anyị ga-esi unite ọgbakọ anyị na-enwe? The aim of this gathering for the good of everyone. Mwa biye na atu ego every day na this movement. Mana ama na time shall come bo man we idai. I bụ ndo mena na buzi ezo kwa itie mkpu ega ya fu ego were ya mebi ha iwesime. Turo ọgbakọ ha na-enwe Nmiri Eweilo ndị youth omena na buzi ezo kwa manufacture go ncha. A ga present ya Sunday na abịa. Fa na eche ka mbata. We ga afia. Ndị youth no mena na buzi ezo. Tiki son produce wencha, which have brought employment. Obere ga mme bido market bi na page. Ebe ọ bụ na ị na-kwụchọ ka imeli gị webi na imeli gị webi. Since na bịa omenala bụ ụzọ eziokwu, nwere go mbasị nkụziere mmadụ si ya na otu aka ga-esi na-eme omenala. No, fem na-agwa gị bụ ịmara otu ndị nna gị si eme mebie. Nwere go mbasị abịara omenala bụ ụzọ eziokwu si ka m lụọ ọrụ mmiri ma ka m lụọ ọrụ ka ha nweta ego. Ọkwa msachacha ha isi ka ọ bụrụ ha yelo oye ka ha nwee common sense gwa ha eziokwu. Sacha dust dị ha n'isi. All ife na-alụ ịma na mbido rụba ọrụ ezinụlọ rụba bute wike nje ha yata benz onye asị na m gwọrị ọgwụ onwe ego. Ịma na mma bụ bilionia. So ihe na-agwa gị mmiri, ana m akọwara gị the reason nji bido ọgbakọ maka onwe ihe kwuru isi gị gbazere m onu na Igbo nwere ebe ha na-agbakọ eme omenala na-asị Igbo nwere obi. Obi bebe anyị na-enwe ọgbakọ eme omenala anyị. Igbo nwere ama bụ ebe a na-agbakọ eme omenala. Igbo nwere okpu alụnsị bụ ebe a na-agbakọ eme omenala. Sa anyị nwebudo omenala bụ ụzọ ọzọ ọgbakọwa ike na Chukwu okike abịa ma kpaa ka Igbo ga-esi dị mma ọ bụla ife alụ. Nyinanụ enwere omenala bụ ụzọ eziokwu na ndụ Lagos branch. Enwere Port Harcourt branch. Port Harcourt branch mere 1 year anniversary last or Sunday. Njala. Lagos branch na ha achị mepe second branch na Shibiri nke ga-ebido ebe 2 weeks to come. Enwe na Enugu Ezike, enwe na Robo Benam, enwe na bere ni branch ani ne o mu na akwụcha ụgwọ ha ncha ni ihe nkwụ na Port Harcourt almost $500,000 plus. Expenses na na Port Harcourt. Ihe nkwụ na Lagos 1.something million. Ihe nkwụ na Enugu almost 1 million naira. I nwere Abuja branch. Joa ma enwere ga any them all any of them ha kwere 1,000 naira. Joa ndị Abuja branch ma Ezeaku akpọnụ gunu kwere 1,000. Ego na kono nweta na ọgbakọta. Ajụnụ go mo ha ajụ sef me afọ isi anya m. Ya akpọ ha na phone. Si ya maazi one kono nweta na ọgbakọta. It's not my business. Joa fa ma enwere go mbasa njofa. Can any pastor do it in Nigeria? Mana Catholic ni kpokoro ego ni ebe a Pope Bishop na ajụ fe ego ne ka akatara. Pope ajụ ego ne ka akatara buru bunaru Pope iwe nke ade ewu unu kene ewu bụ obere ihe anyị ji atụkọta anyị ji nye ụmụ nwaanyị anyị na-abịa ebe a free
Atlanta, free delivery. IJ Mumu na operation. Omenala hospital na last spend go millions of naira ni. Wonu bo nyam si yanye mego. To do that hospital. Kusacho media. Puri ho ga bu na abambe chi mgbado okwu na abasi mike. Oya abu weputi aka ime ko ga-esi balo onye ukwu balo onye ta. Ọ bụ na unu ekwa comply private ya no. Wodi achuwala omego. Yes, ibia zembilo oge. Ai me ko ga-esi de line man, ai ga na akwụ 11 kobedo to as health insurance. Onye yi halo ka bia treat ya free. Ikwe he akwụ mfu na ogwe he me kama do na ogwe ya da privatize I am not my private property. Wodi achusibe gike. Yes. Wodi achube ego na ebe onu natural help. Ebe onu cho miracle je bebe ekpele. Onwu cho igbu gi now na Nigeria nwere hope inwe. Sometimes the buru gi je na newu, buje gi na city scan obu no mebiri emebi. Asisi buru gi je Memphis hospital na Enugu. Before ambulance get able from Nnewi to Memphis hospital, when I recharge less than 110,000. Did you hear? In Oruna, a dog in a hospital. Chewen baggage does CT scan. No, they be in a UK, seen a CT scan, maybe. Chowazi baggage, Bujonia, and London, near Jesus. No, they call they in India here. You know, they call the Alka in Australia. Here and they make it. Here they make another anointing. Jesus, not what too much. Jesus na watu mmadu mana da we go na account le mana ye push ga keda slave so million will my brother abiani hi kulisi ke gbazele mo no ana me ma ogbako me na even all half ko na atam Sunday was follow my family mpo eje nwa nwere riuri ifem tata for the week makembo nwoke ezuike ana m agbasi mbike yetago ina nene Omenala buze kutbolu munu kute burden. Mana ebu Ndi Igbo. Because na eburu ozu onye ozo dike ebu okponko. Ebu ozu Ndi Igbo n'isi odi ndocha ka ebu okponko. Or this slave master, reverend fathers and pastors ka ebu okponko. That is why Haji escort aga rapu gi were olive oil naga. Maka na odi ha ka ebu okponko n'isi. That is why alu ya afafa jetri ite nwa ha n'obodo Igbo. Iyi alu ha sigi book o mas. Maka odi ha ka ebu okponko n'isi. That is why na mama ha na papa ha nwo enwere ye ga-eme clearance no ka be fair ni efa mana papa nke ge nwo before the same father bia na egi osini ye me clearance maka odi aka ebu nku n'isi onye Igbo melo nwo ga ebele. Have mercy on yourself. Onye Igbo melo nwo ga ebele so mile nwilo okwi na anu ya ogbako omenala bụ ụzọ eziokwu na ndụ nyere aka ụmụaka niile nọ secondary school na-abịa nkwụsị extra lesson ma ndị bi boarding school si ma ọ eje kpanatafa gịnị boarding school go and bring them back home agbasa school je tie ha na nka na ụzọ ihe na-abịa omenala bụ ụzọ eziokwu na ndụ. Oh, small children from 11, 9, 8 years no secondary school, I have stopped them from attending extra lesson after dismissing from school. Let them go and learn skill acquisition. For the neighbor na phone today. Now at the tender age. Only at the 10 years kita jena amu eba na phone. Imo na enwelike before na 14, 16 years oburu millionaire. Onye ba ni ani. Onwe no idea of na board phone ga buzi ihe oche. Oluputa ozo. Kedu ki ga-esi lu phone at age of 20 something years ipia ogologo. 20 something years idugolo nwa ipia wa ọkụ kiji gucha university wee chọwa ka iru phone or the possible. I na-echeke nkechi ya esi bịa begita ka Chidimma ga-esi bịa n'abalị aka ife vọrị ya mgbe aka ejekwa cheki ya esi rụpụta fon na asị asị ọ dị possible. Ọ dị possible. I na-eche ka Ijeọma ga-esi bịa begi n'abalị aka ife vọrị ya ọ mgbe aka ị ga-eji chite kesa arụ fon ịdị 20 something years ịnọ university nwere aka ọrụ ihe na-emekwa gị. In our university today, in when I call as on Igbo, and you are not ashamed of yourself. In our university in Africa, in when I call, here and they make it. In a job, each child will give anywhere fired. Office H or Kijaloba, or Kwamado low competent on office. How old Konya the Moloria? Office I will file a body Kijaloba. How many factories in a Ben Nugget?
onye gwa gị na ben na ga township enwe industry nwe factories dị ọ township anyị abịa ba kpụkọsị ọnụ na Lagos kpụkọsị ọnụ na Onitsha kpụkọsị ọnụ na Obosi jee mgbukọ Obosi ndị na-azụ ahịa karịa pass agụ akarịa ofu onye tụwa ahịa ọ bụrụ onye Jizọs na-emere amara nọ na je beneta scrap gị nwa so m ego ahịa na abroad like motor pass anyị na-ego n'India ha na-erebe gị anọ pass or as scrap use one you go as scrap vunata ihe njin onye ọcha nya 1940 weli arụ gwongworo ebe Igbo kpachala ya ihe nchọrọ ịgwa gị bụ mmepe anya gị bụ onye Igbo na-anụ onu enwere ihe ngwale gị mfelu mgbe Chiedu Nwadike nwe leukemia ya gwa gị na Mbaka gwuru ya wayo ba iti olive oil bọsị nne gị ga-aya lete ya olive oil ọ ga-anwụ bọsị mama gị ga-enwe breast cancer ị ga-atagide afọ ị ga-ekpegide ekpere ikpechie ekpere ma na ọ bụrụ ekpere ka eji kụziri gị ABCD. It was done practical through a teacher. The same thing teacher rụ n'isi gị ka medical doctor ga-arụ n'isi gị. Otu a teacher bịa tọọ na brain gị sụba oyibo adịma asụ French adịchi ịsụkwa French taa mmadụ ka ị ga-akpakpọ teacher kụziere gị French sụba French ije Rome today mmadụ atọ na brain onye na-asụ Igbo sụba Italy. That is power of man. Otu a ka ọ bụ ọlụ mmadụ tọọ ya olive anwụrụ anwụ ọ dị mma. Otu a ka ọ bụ ọlụ mmadụ tọọ ya intestine nwụrụ anwụ ọ dị ndụ. Otu a ka ọ bụ ọlụ mmadụ iwepụ fibroid dị gị n'ime afọ. Ichi ịfụ time gị na gị nwa na-ege vidio ichi ịfụ time gị na-agbakarị 7 days 6 days ifu na fibroid isi na nwere ọgwụ ị ga-anwụ ọchịrị nke ha ga-egbukwa gị inwugide ọgwụ ahụ nwee liver problem enwu anya ihe niile nọ n'ọya kịta soro ede kọment ihe ha ncha nọ nọrọ kpii ụda ya ọ gbajigodo ọlụfa mepee n'anya. Christian leaders bụ demon, rogues, thieves, ndị ogbu mmadụ egbu oge ata agụta na nwere okwukwe. At the age of 20-something years, he break, he go virgin. They can wine and no. He break, he go virgin. At the age of 20-something years, he break, he go virgin. Mama get where that noya. He went there, best like Jesus go mommy get breast cancer. He better better Sunday to and you walk up boggy of a charity go belly. For charity go belly. What I say no in me when Jesus summons us get belly. Because he worry on your child. Not just he worry again. Free onye elili polo nwea kone dere msemo Mathias, what shall it profit a man to gain this whole world and lose his soul? If you end up charging onye oji mugu onye a na-ezuzu ya akịta na-ekpe ekpere ka onye Rolls Royce onye a na-ekwu ya Davido bi enu ya akịta na ụgbara sowe Davido pona Davido ji nwanyị led nwoko bi enu onye a na-edi ha akịta ọ lapụ Facebook agbara sobe chief led nwoko kịta onye a na-edi what shall it profit a man? Nwere of 3-story building munye onye a na-edi ha ba kpọọ ya na dị convince dash of 3 decade kịta nri enu na ọ bụrụ nwunye onye a na-edi ha here. I'm telling you, nri enu kịta onye a na-edi ha kịta m chat ya as nwaanyị ọ bụla wepụta ya 200,000 before 1 week nri ahụ enu yipia pant ri ahụ enu ko and yo ji mepelu m pant ya bụ ka o rie uru ihe ụwa 100,000 o man chetezi what shall it profit her to chop 100,000 and lose her soul. Ndị a bụ ndị okwu ọzọ eme ọzọ. Ndị okwu ọzọ eme ọzọ. Onye a na-ede eri ya m were another line kịta chat onye a bugharịa ya before 2 weeks na mbugharịa ya mbubata ya n'ofu họteelụ taa ya mmanụ ozugbo ihe m na-agwa gị pịọ mgbe ọ chọwa akụ nke ụwa mana ọgwago m na what shall it profit me mana ọma njenu onye dara ogbenye ọkwa nwaanyị ka ọ bụ ọfụrụ ndị a na-akwa baro jenu bafa this girl na ebe ọ bụ na ọmara ụdị mma ọma na picture ọ bụ na ịdị tada ya dịkpa onye hello how are you n'ụzọ bụ ọ ga-asụ mana iburu benz kwụsị oge gị ntị mana onye na-agwa gị what shall it profit you na inwetara ha ụwa ife onye baro jenu onye evu ifuru onye baro n'ọpụ iwe ka jee nụọ ya ka gị na ya so ụkwa baro ndị a weriela anyị
Somebody gwa gị that shall not judge, man, ọ na-ekpe ekpere ka nwa ya bụrụ lawyer. Somebody gwa gị that shall not judge, ọ na-azụ nwa ya na law school. Onye ọ bụrụ onye ori. Ọ bụrụ onye ori. Somebody gwa gị na Jesus mere mmiri ọwụwa mmanya, mana gbasa agbara nkwụ ya nwaanyị, mmanya niile use that egori ego. The whole Nigeria pastors ụmụ ha na-anụ di na nwunye, nkwụ niile na-use that egori ego, mana Jesus sị na ha ga-arụrụ karịa ha nwa. Mụnwa ka ịchọ iji mgba gambling. Mụnwa bụ Ezeaku na ụmụnne m ndị Igbo. Iwere anyị na-agba gambling anya ọcha. Mụ believe. Ị naghị ala. Believe. Mana ị nwere believe ka ije bụrụ lawyer without going to law school. Believe nke ada alụ. Ị gụrụ nice class. Mụọ anya abalị. Gụọ ihe niile lọ na-agụ. Akọọlụ ọgụ toba. Iburuzie Bible sị m believe mụ agụ na-egbu ndị idiri. Otu ọ ya bụ isi from this point to another point in London. If ever na-enye nri free. Common in the ebe street and government nwete ebe ha na-enye nri free. Nsị gị na ndị idiri this, what shall I profit me to gain the whole world? Mana profit onye dere Bible ọ dashi nwere omia free. Onye dere King James Bible na good news enye nwere omia free. O resi m eresi. Mana ka Igbo ga-esi dizie m osim, what shall it profit me? Akụkọ eji etinye m na poverty. Akụkọ nji nabata poverty. Akụkọ nji nabata poverty. Akụkọ nji nabata poverty. Akụkọ nji nabata poverty. What shall it profit a man? Mana cathedral Catholic Church dị na Benham. Ije na Nsụka cathedral na Nsụka. Onwere ọnọdụ n'ụzọ ụwa niile ruru half of it. Onwere ọnụ arụ n'ụzọ ụwa niile ruru ka eji ruo cathedral. Bo John. Kedu onye lụrụ ụlọ n'ugbe na Ajima? Ma na Kpologwu. Ma na Panda. Ma Daba. Ma Asaba. Gwa m onye rụrụ ụlọ n'Ogwurugwu ma Ọvụrụ. Ma Mkpologwu. Ruru ka cathedral dị na Nsụka. Igbo onye ori. Ịbacha na cathedral iri over 1 billion plus. Pụtazie m nwa na-eme ka m rụta obere ụlọ ebe m na family si m, what shall it profit me? Inweta ụwa mkpụrụ obi nke m nwa ka ị chọrọ, mana ịma nye m ụlọ free. Ịlaikiri mkpụrụ obi Ezeaku ịbụ onye oshi, ịbụ onye ori. Ịlaikiri mkpụrụ obi Ezeaku iwe rụọ ụlọ na-ama ego ugwu ụlọ. Mana ịlọ ọbụrụ mkpụrụ obi Ezeaku onye ọcha wee na-eme aeroplane business, ịchọ ije obodo oyibo na-aga ego. Mana what shall it profit a man? Kam do obiam. Bụ ihe chọrọ. Bụ ihe ọnụ bụ ndị ụka chọrọ na Igbo. Ndị okpasị. Abraham ebe asịkwa Abraham asị. Onye gbaa Bible ọkọ yebala, njide Bible mụọ ya ọkụ. Anyị lọmala. Onye gbaa Bible ọkọ do obiam, njide Bible gbaa ya ọkụ. Prosperity karịa. Onye gbaa Bible ọma amụsị nwa, mmụọ ọmụkwakwa nwunye m dịkwa ime ọmụmụ. Ị ka na-achọ nwa. Ị ka na-achọ nwa n'aha Jizọs, onye iberibe. Ị na-achọ nwa with the name of Jesus. Mụnwa na-asị na mmadụ amụsị. Ị ga-achọgide nwa nwunye anya, ọ bụrụ na ị chọrọ ije follow the due process. Ị ga-ewere aha Jizọs achọgide nwa ị na-ezuzu na-achọta nwụọ. Ị ma na nzuzu ka ị na-ezuzu. Ị na-ekpe ekpere ewu. Ekpere na-arụ ọrụ na-ere AK-47 n'afịa. Onye ara. Ekpere na-arụ ọrụ ifu egbe gbafere. Ekpere nwe problem ọ na-asọ ọba na-ere AK-47. Government are not spending billions in it weapon, ammunition. Onye vu. In a walk, I declare. So million will want them. I want a man buluzo. Wago before J Park because so be my rice. I don't go pass one. Oh, I had the more back home and as in the believe. I went and niggas were Turia. Nwa gị ga-eso welituria. Ezinụlọ gị ga-eso rituria. Ụmụnna ya eritewogo uria. Mụnwa ritere uria bụ nwanne nwoke na ebe a. Daalụ na ilu flyover. Ihe mere nji vuji ụnọgwụ bụ na onye otu ife n'otu baji omenala bụ ụzọ ezo. Ihe ndị mmadụ na-eme bụ onye gata ọ gafere si ya n'ọdụ ka ọ nwụrụ mkpụrụ mmiri. My brother karịa nwụ di ya. So eritego m uru omenala bụ ụzọ ezo. Ndị mụrụ nwa free of charge na akwụghị ụgwọ. Kale nwu ebe ha na-achị nwa due to poverty, heritego uru.
Uno gwa na ha look at the first Omenala healing hospital and maternity. Oh, look up. They are Igbo. Here to go. Ezeaku Chineke na gwa every Sunday. Not that, because in the Bible need a direction. Every Sunday I give them direction. Total onye nke atụta to take work ga eside. Kaba ga eside m. Mile nwere ya ji bido ọgbakọ Omenala bụ ụzọ Ezeaku bụ ọ bụ n'ụzọ gawara Igbo arịa m na-egbu anyị akụ oge na onye ọbụla pụta ha eje mee protest ihe ji bido Omenala bụ ụzọ Ezeaku nwa ọgbakọ ego anyị na-atụkwa na ego a bụ ego anyị ji dị shọ ihe na-eme ebe a na-aga aga ọ bụla Ezeaku na-eri ihe oriri na na-ebute ebe a bụ gwa ihe na-enye ndị be anyị agụụ na-agụ chekwube okwu nwa ndị ebughị ya na mụnwa bụ Ezeaku ebughị ya na ị na-anụ ya kedu ihe ga-emerụ n'obodo ndị Igbo metụ n'ụwa kedu ihe ga-emerụ onye Igbo metụ ya mma ekpuzi n'okwu ihe ndị ụka na-ekwu ka ịkọ ọmụrụ ka ndị ụka sọpọtụ gị egwa n'ọnụ ka ị na-akọ m ajụjụ ka njọ gị si gị ba ekweta m adị m happy n'otu isi use na m gbaziri gị ọnụ fine anụ m the video I was very happy isikwa ka ịgbaziziere m so ịgbazigolu m ọnụ kịta na-akọwaziri gị my own reason I ji bido o enweghị any form of Omenala m weta etinye ebe a si mmadụ na otu a ka ọ ga-esi na-aga ọjị no ana m agwa ma ndị a na-ekwupụta nwa n'ọgbakọ Omenala sị ikwupụtacha nwa kurukwu ya na-akpị na-abụ na ije n'obi ihe eji esi gị kwupụtara nwa ka anyị nye gị kaadị otu a ndị ori ya si enye baptizim kaadị anyị enye gị kaadị nke anyị ebe ọ bụ na a nara baptizim kaadị azụ onye Omenala present ya nke gị ka anyị ghara iji maka ya dị na anyị ga-enetin because ebe ọ bụ na baptizim kaadị Catholic lụrụ ọrụ our own rụkwara ọrụ dị ya because two of them are all registered religion being issued by this CAC the same certificate as non-governmental organization. In Anu, one them, and I may have any personal interest. Carry code Obanam. Oh, God, this also told me why I be Omenala Booze so for gas are the fresh. When can fasting. No, they get and send them. ENS, and look at Kagi gets him on the plate, and no one title Jocum. It's here people now. Why? No, they be Omenala Booze and saying nobody with the Hego. Amado Hebug, or threat. Or threat. Maybe on Sunday, I raise Rego na Port Harcourt. When I go to raise money, I can get you one more web or back. I went where gonna count again a bomb. I want an open a man soon no chineke soon be with the gaman and boy was no more Ezeaku, G microphone ass. With an ego, where me a gabarun, uru. Oh, we are not one or back. See an apostle, I got better than God, the soon be a union, Yamana God, the soon with ego. God, the soon man, I is with gory. No, I know one, I don't know much, will be my second. Name of God, the Kulun. But the same man, God to say you should give. God don't call. God then will go. God the Torregum, Kitty no again, God the God don't say Kankar. Only Drego. God the rapper governor, Bregum na Rono, Negonona. Aquanebum, God won't be. Governor no me near you one Texas. God the rapper one young man holding the heart and one. H governor go Pradozo. Then no get a 20,000 now. God I know. Now watch your name. Mwetegi. Mwetegi bonya avu Bible akwiri mbogon. I got you cut here back. So Nmiri Eweilo, when intention we no be, in we walk back abroad to pull our people out from this demonic stupidity funnel. Can unite quite together and create an avenue that will help us and our born children, and it is working. It is working 100%. Abiana J Park. One cup ama prognime. One cup ama progna brain. One cup ama progibo iji breed babini. Wilo mogu. Ifo dem bobula afo ke nwuru mmiri akede. Munu nwere ye dia n'ime. Mathias Ezeaku
hey dimkpa nwere family penje gbaga nkịtị ka anyị ma ọmarịcha nwaanyị nọta kịta ma Chukwu okike abịa ma ga-enye aka ka ọ nọrọ be gị mụtawa anụ gị nweta onye ya nọchite gị befe iwe anya ahịa na mmadụ penje gbachi gị nkịtị flọt mkpụrụ gị je kpọchie na sotat de kpọchie gị rarụ na sel 1 week ị pụtakwa mewe public yọba onye a public apology maka onye nwa ya ebenian akpariwekwa gị I just wear this beautiful woman in Otaro. Wear you. Kama ma ye will only consider that. Now we want you want to take it serious. Once in Israel, you hold in Nepal, work when you get power police on your name mistake. Makebo born your windows. That is Atakata. Ike wears up with room or able. Neighbory berries. A very bank agable. That is Ike wears up with a bruiser or he very begable. So everyone have never able to enjoy the berryism of J-Pack. Now my prayer 1 cup. Kayana was Muniana. That is it. Boyon Mathias Ezeaku. Madonna be Ili. Chukuna Jan. Diche. Dimbo Nandeged. Ndi Ejob la Fadendo. Ndi Goselaya ni Weba Hebi. Munisela Ike Nanjema. Na ị ga-enwe mmeri na eke ị ga-enwe mmeri n'oge ga-enwe mmeri n'afọ ga-enwe mmeri n'afọ ihe m na-ekwu bụ mbọsọ ọbụla m kwunitere ka m were ụmụ Igbo mee business na this movement aja na ejide m mana ọ bụrụ na ka m tọrapụ onye ọbụla na-agbụ stupidity ka ndị be anyị nwedebe ọnwụ ike ka ọ dịrị oge na mmụta osi dịrị ụmụ nke m na mma adị ka echi ezinụlọ m ga-adị ka echi ha ọ na ntinyere aka ga na-aga aga maka na echi adị agwa agwụ si na ha Chukwu na ndị ahụ ka emesịa